enwe trafik na chọọchị, enwe trafik na mmadụ. Emecha now ị na-eme your enchantment, incantation, si na you know the work. Enwe crowd more than 2.6 million crowd a na-ekwugharị na Zion Ministry. Ọ na-afịagharị, enwe crowd. Onye ọ na-abụrụ mmiri n'isi na-atụ ya, onye ọ na-abụrụ mmanụ mmiri n'isi a na-ekwu trafik ọkpa everywhere. Ndị ji ọkpa aga onye ọ na-akwụ line more than 6 hours traffic dị na ebe eji ọkpa aga na Zion Grand ka ọ na-eme. Ladies and gentlemen, this is Royal Highness King Jeff AGUGBAOLA. Ọ na Zion Grand ọta ọkpa ndị trafik ndị mmadụ, all traffic ndị ji ọkpa na ọ dị SS. Ọ na Zion Grand emechi na-eme dibịa imegide dibịa si na nke a na-akọ nọnsensị jụrụ ọnụ. Nweta unu na ihe ga-eme ndị dibịa na